eze nwoke nchagbu ekele Aruseze wani ejina nchabu Inugo makeze wani ejina nchabu Aruseze wani ejina nchabu Mwere ngabasi Arusi dinneku Eze wani ejina nchabu Mwagaraka Mwere ngabasi Arusi dinneku Eze wani ejina nchabu Eze wani Eze nwoke nchabu Arụsị dị nnekwu arụsị nwere nsọ arụsị na-achụ ndị amoosu arụsị na-eje ọrụ na-ejekwa igbo arụsị na-ebuli elu arụsị na-agba ọgụ narị na-azụ nwa oke mmụọ ọkwa gị bụ mmụọ ụbọchị tibelu oji eje ọkwa gị bụ mmụọ ụbọchị tibelu oji ala Ugochi tibelu nọrọ ifite Ugochi tibelu Inugo maka eze nwanyị ihe ji na nchabu Arụsị eze nwanyị ihe ji na nchabu Inugo maka eze nwanyị ihe ji na nchabu Arụsị eze nwanyị ihe ji na nchabu Mmụọ nwere ngabasị Arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu Nwa gara aga Mmụọ nwere ngabasị Arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu Eze mmụọ Chukwu nọnyere mmụọ Ogbuefi Eze-Ana ụbọchị tubelu gwara mmụọ eze nwanyị ihe ji na nchabu na-eme mma mmụọ na-azọ ndụ n'ọzọrọ ya ndụ oke mmụọ ọtụtụ na-abịa kpụrụ mba m nne nwanyị ihe ji obodo ọkwa gị na di gị nchagbu na-ejekọ ọkwa gị bụ mmụọ ụbọchị tubelu ji eje ọkwa gị bụ mmụọ ụbọchị tubelu ji ala Ugochi tibelu nọrọ ifite Ugochi tibelu Inugo maka eze nwanyị ihe ji na nchabu Arụsị eze nwanyị ihe ji na nchabu Inugo maka eze nwanyị ihe ji na nchabu Arụsị eze nwanyị ihe ji na nchabu Mmụọ nwere ngabasị Arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu Nwa gara aga Mmụọ nwere ngabasị Arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu Eze nwanyị ihe ji eze nwoke nchagbu akwụnụ bụ mmụọ ụbọchị tubelu ọdịnala tempu ji biri Maazị Chukwu nọnyelu mụ enwe na m Ogbuefi Eze-Ana ụbọchị tubelu nọrọ ifite ụrụgbazie aka ji ọkụ ụbọchị tubelu ọdịnala tempu aka ji ọkụ oti mmadụ ijele eze mmụọ ihe ji na nchagbu onye isi nchụaja aka na-asụ opi eze udo kwesị ka m kelee ndị ekwe nwa mmụọ na mmadụ eze mmụọ ekele kelere m Chiedu Akọsa nwa nwanna ya ekele na-agakwara Osmas Ejim ezi enyi m na Nara kwesịkwụsị ka m kelee ụmụ ụbọchị tubelu ọdịnala tempu niile na ndị enyi dị tempu ma ọgwa mụrụ na nụrụ ya Chinaza Adigbo onye egwu ịmakwa Chakaman kwuru
onye oti Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ọgbagwụwa ka ekele m inugo maka eze nwanyị ihe ji na njabu arụsị eze nwanyị ihe ji na njabu inugo maka eze nwanyị ihe ji na njabu arụsị eze nwanyị ihe ji na njabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na njabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na njabu inugo maka eze nwanyị ihe ji na njabu arụsị eze nwanyị ihe ji na njabu inugo maka eze nwanyị ihe ji na njabu arụsị eze nwanyị ihe ji na njabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na njabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na njabu ọgbagị bụ mmụọ Ugochi tubelu di ede ọgbagị bụ mmụọ Ugochi tubelu di ya ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taata bụ eke asị m na eke ya eketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ asị m na akakaka anyị amaghị na jijiji anyị amaghị asịrị m na ilo na-asị na-egwu ana ọfọ na ogu enwere mkpochi asị m onye si n'ọka ome anyị na ọkarịrị anyị asị m mmụọ na-apụ apụ mmụọ na-eji oru na-eji Igbo ya mebe ndị na-etu ahụ ma ọ bụ onye na-etu ahụ na ọkarịrị ya asị na ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị omepụwa were anya ha wee fụ ise maka ndị ọbụta abụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite afọ nji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl kedị n'Oraifite na Anambra steeti anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ destiny, aligning with your destiny and your chi, which is your guardian angel, is the key to success. Yes, I can tell you today's lecture is very unique and is a lecture that will change your life for good if only you can pay attention. Yes. Ka anyị gaba n'iru anyị macha ọkwa wee gaba n'iru na nkụzi anyị ji bịa. Ọkwa nke mbụ bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba na-aga n'iru. Ọ ga-agagido n'iru wee ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa Septemba, ụbọchị awa ka anyị ga-achụ aja dị iche iche. Aja anyị ga-eje chụ na mmiri ma nke anyị ga-achụ na tempụl, nye mmụọ dị iche iche nọ na tempụl. Then na nke anyị ga-eji anyị egbu eburu wee mee saraka. Ọnya bụ ihe anyị ga-akọwa taa anyị ga-eme. Yes, aja aka na-aga n'iru. Ọ bụrụ na isonye na nke ọnwa mana ị chọrọ isonye na nke ọnwa Ọktoba, ihe ị ga-eme bụ ma ọ bụ na ị ka chọrọ isonye na nke a, ihe ị ga-eme bụ ndị na-esonye bụ na aja amarụgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọya 3 prayer request, then email donation token to the account number. Echatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Aja abụ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ n'imirikite ndị mmadụ elu. But you know what? I anaghị show testimony na social media maka na ọ dịrọ necessary. Ọ bara uru ka nkọwala gị ike dị na aja a na-achụ n'igwe. Isi isonye na aja ịchaatị m na WhatsApp 08138243871. I repeat 08138243871.
chat ya send ya message gị na WhatsApp na nọmba ma ọ bụ kpọọ the number. Ọ bụrụ na m dị busy na me pick ya, my PA will pick it, but I can assure you na mgbe ọ nwere ịkpọ nọmba na-aga epik riri ya. Then ihe ọzọ chọrọ ka nkọwalụ gị bụ ka ị malụ ihe ị kwesịrị ịma. Then ihe ọzọ chọrọ ịkọwalụ gị bụ na ị pay attention na nkụzi taa, you will learn a lot. Ọ bụrụ na ị na-watch anyị site n'eziokwu TV and o nwere nkụzi anyị na-ege taa, ị chọrọ ka ị gee ya ọzọ ma ọ bụ ka ị sendịarị ya mmadụ, ihe ị ga-eme ewu fọwọdụ ya mmadụ. Ihe ị ga-eme ewu jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite na YouTube. Ị ga-awọchị nkụzi a, wọchịkwazie nkụzi niile anyị na-ekụzi n'oge awa nke eziokwu for years. Anyị nwere over 1000 lectures na YouTube channel. Ọ bụrụkwa nne na-awọchị n'eziokwu TV na-echọrọ ka ịwọchị ya any movie ọbụla ịwọchị n'eziokwu TV na-echọrọ ịwọchị ya na YouTube, ihe ị ga-eme bụ ije na Ugochi tubelu movie productions, ịwọchịa ya then ọ ga-abalị gị ike iche ya gwarịa ndị mmadụ. Ọ bụrụ na movie ahụ ịwọchị n'eziokwu TV bụ Igbo movie mana ị chọrọ ịwọchị ya na YouTube ma ọ bụ ishegharịa ndị mmadụ, jee na eziokwu TV Nollywood movies, ị ga-awọchị ya. O nwezie nkụzi niile ndị ọzọ na ihe ndị ọzọ ị na-afụ n'eziokwu TV, jee na n'eziokwu TV na YouTube, ị ga-awọchị ya. Ihe m na-achịkọwara gị bụ na ihe ndị a bụ ndị ihe kwesịrị ịma. Yes, nke ọzọ ọkwa dị mkpa m chọrọ ịmakwanụ before anyị gaba n'iru bụ echefuna, ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna na ị ga-esonye na aja a na-achụ kwa arọ nke this year bụ 16th of September na ị ga-abịa na-atụrụ anya na child of the temple ọbụla ga-abịarịrị. Ọ mmemme annual feast ya na ịwaji Eze-Ana. Dan ọ bụkwa nne n'obodo oyibo ma ọ bụ niile ebetara aka na ịchọrọ ịbịa ma ọ chọrọ ịbịa ịgbago na ị ga-abịa ụbọchị Fraịde na ọ bụrụ isi ebetara aka, maka na ị ma abịawa ụbọchị Satọde abụ 16 n'ụtụtụ, maka na anyị ga-ebido ịchụ àjà dị iche iche ụbọchị by 8 o'clock in the morning. So ọ bụrụ na isi ebetara aka ịmago na ihe emichi ọ bụ anyị ga-achụgide ya till 12 o'clock anyị mechie ma nyezie mmemme inwe aṅụrị ndị ọzọ. So ọ bụrụ na ị ma abịawu n'oge before that time e kwuru, ịma na ọ ka adịghị mma na ịbịa Fraịde, ịbịa Fraịde Satọde iso na ndị izi a ga-achụ àjà fa, then emesizie ya 12 noon abazie mmemme inwe aṅụrị, ịgbari egwu na ịkụ ngazi n'eze. So gịnị ka m na-achịkọwa bụ, mana ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ bụ na ebetara aka na ịma abịawu, echefukwa na ise ndị ife aja gị annually, ichefukwana ya ka ị wee nwee ike zaa afa ụbọchị anwa. Then nke ọzọ dị chọrọ ịkọwa ịgwazi gị bụ, ọ bụrụ na ị nwere onyinye art film, tata anyị chọrọ ikwu maka Destiny, maka ya ka m ji eme announcement ya. Ọ bụrụ na ị nwere onyinye art film na ụdị dipatmentị dị iche iche na Nollywood industry, gee ntị ma gee ntị nke ọma. Ugochi tubelu ọdịnala temple anyị nwere ngalaba na-afụ maka ịgbasa ozi ọdịnala using Nollywood movies. Ọ ngalaba na-akwalite ndị nwere akara aka gbasalụ Nollywood. Ihe ị ga-eme anyị na-akwado maka audition anyị bụ mgbe anyị ji ahọpụta ndị nwere onyinye ime ihe ejije movie. Ihe ị ga-eme we send them bịa ụbọchị anwa a ga-eme na 26th of September. Ị na-esonyere anyị na YouTube, ị na-esonyere anyị na YouTube maọbụ n'eziokwu TV, ị ga-afụkwa the announcement maọbụ na ị na-esonyere anyị na social media handles. But mark the date is 26th of September, time 1 p.m. na Oraifite ka the audition ga-take place. Yes, then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Nkụzi anyị ji wee bịa bụ nke mbụ, agwọna m na destiny mmadụ. Anyị ga-asị Igbo taa, destiny mmadụ ya na chi mmadụ, ọnyanwa bụ the foundational base
ihe ị ga-abụ n'ụwa wee na-agwakwa gị na unu adịghị adaba ghara uko dịka ndị Igbo si atụ n'ilu maka na ihe kwuru ihe akwụdebe ya. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ị ga-akaba arụ fụ na ipele atenshọn n'ihe a na-achọ ikwusi taa. Nke mbụgoro na ọ bụrụ na ị chọrọ ka ide ude na ndụ a, ị ga-amarịrị ihe bụ ya destiny. You must try to identify what is your destiny. Then understand ihe ahụ ya destiny. Nke abụọ, ị kaba arụ ka ị understand ya ọ amarụkwa onye chi gị bụ, maka na chi bụ ụzọ, maka na chi bụ ụzọ, maka na chi gị bụ ụzọ. You must identify with chi gị. Nke abụọ, ị mara ihe bụ akara aka gị. N'ihi na-asọ isi ịsọzi n'isi. Nke mbụ, chọpụta ebe anwa ya strength dị, chọpụta ebe ya strength dị, chọpụta ebe ya strength dị. Ị mara ebe ya strength dị, ihe bụ ebe ị dị good at. Enwere ụzọ dị iche iche mmadụ ji adị successful and make a name. Enwere ndị bụ political juggernauts, ndị bụ na ha abụọ daa agbọọ n'ihe gbasara political permutations. They are good at that. Onyinye ka ọ bụ. And echefukwana na ngwara gị na before you were created, mgbe ị na-abịa n'ụwa nka, enwego destiny, enwego the path mmụọ chọrọ ka ị gbaa in order to achieve great goals. Mgbe ọbụla ị hapụrụ that track, your destiny weave goal for you, ị ga-enwerịrị problem. Ana m achọ ịgwa ndị mmadụ na ị ga-enwerịrị problem ma ọ bụrụ na ana na ịhapụ ụzọ anwa mmụọ ndị so gị prepagol n'ụzọ ị ga-esi wee gaa. Esekwana ka ime na ndị ọzọ na-eme. Ndị Igbo na-atụ ilu n'aba n'afa na-asị na chi awụ otu, chi awụ otu. Ndị Igbo na-atụkwa n'ilu si na akara aka onye na-edu ya. You must first of all align yourself with your chi. Then aligning with your chi, you will be able to identify your destiny. Ihe akara ụwa gị. Ihe akara ụwa a ga-abụrịrị ihe ọ na-abụ ị na-eme ị na-enwe aṅụrị. Ọ na ihe anwa data ebe ahụ ị nwere passion, ife anwa na-atọ gị ụtọ, n'ebe ahụ ka ị ga-esi wee dee ude. Maka na ekwuru na akara onye na-edu ya, na gift of a man maketh a way for him. Onyinye amara mmadụ na-akwara ya ụzọ. O nwere ebe isi wee dị ebube. O nwere your strength. Have you identified that your strength? N'ebe anwa na ihe anwa na-atọ gị ụtọ bụ akara gị, n'ebe anwa ka ị ga-esi wee dee ude. Nkụzi tata bụ nkụzi pụrụ iche maka na achọrọ ka nkọwalụ ndị mmadụ how things work. Only prayer cannot solve your problem. Only ịda achụ aja cannot solve your problem. Ka nkọwalụ how things work. O nwere ekpere ikpegidere kịta ma ọ bụ na ibugidere ọnụ 60 days and 60 nights ga-eme ka ego dara gị. I can tell you. O nwere ụdị fasting ị mere kịta megide eme 6 months, in fact megide ka ọ satụọ gị, ga-eme ka ị pụta n'ụtụtụ bunite pilo gị fụ ego. Ọ dịrọ possible. Ọ bụrụ how things work. Maka na mmụọ amara ihe a na-akpọ legal tender. Legal tender is just only creation of man. Ego akwụkwọ ego abụ ihe awụ mint, ihe abụ akwụkwọ glorified paper. Glorified wee kpọọ ya legal tender na ọ bụ ego. Mmụọ amụrụ maka ya. Yes, mmụọ anaghị eprint ego. And that will be the only solution for you to earn money. Gift of a man maketh a way for him. Identify ihe anwa bụ your gift, ihe anwa bụ your passion,
ihe anwa na-enye gị obi aṅụrị ọ n'ebe anwa ka ị ga-esi wee dee ude. Enwere ike ya destiny abụrụ na ịbụ a born teacher. Ka m were onwe mmadụ ebidoro m iwe teacher when I was in primary school. Yes, during my primary school era, as I'm now one of the persons that is very quiet my class. Yes, I'm very quiet, but I'm taking my studies very serious. To the extent I will remember this particular day. I'm on a class. Recreation. So then I I'm a good player. Yes, then I normally play number 7. So man, I'm both for the I will stay behind to read. Because more for them when we can narrow yard or I go to market to go and help my mother. You know that? Yes, I was not born with good silver school. So you remember and we got all that recess. If you come on a class, and when we can go that time I use day by day. Yes, if you can go my day by day. Now, here name when you go on go like page here, tata. No page here, cage where Kuzura here na school ta. A man up what he says that day, and then man for him man I go with the next page I got Kuzura H. You know that, yeah? I will always try to prepare myself ahead of time. If you go that mess, I got Kuzura H day by day. Assimilate it. You know that, yeah? So that your owner your own questions so well. Here, I will jot them down in my brain. Now, by tomorrow, Auntie I accuse that particular page. Oblugo second hearing. Now, I was making that intelligent question. You know that, yeah? So, remember, I made a 10. One day, a friend of my miss then, where butter, na class, when say my auntie, I overheard them discussing. But when I say auntie, why na says why na this year boy April? Or when say I happy and so say me na both for no that like people say so we can go out here. Me kwa nti ka sama no if ha na aba. So my name is Shal. Well mba na achi we prefect. Nwa ka eje prefect of my class. Ebido me elu prefect from elementary 4. From elementary 4, where look the way I go. So I'm very quiet, man. Nicholas I like him, man, change your intelligent question. And when you can do to never, and I go up to give him Ngubugolo. More for the way I saw you after our board, the allow or would there, it's there, I'll come and write. So, and when me, I went door in Nukumbawa. I had my window in Nukumbawa. There, no. From that time, ne tonite bido we banoka from Brocosary. Then from Brocosary awa ba Catholic charismatic. From Brocosary the region of Mary, from region of Mary ba Catholic charismatic. From Catholic charismatic ba Bible Society. From Bible Society by Confraternity of the Most Holy Rosary. From Confraternity of the Most Holy Rosary by Blue Army and the Marian Movement of Priests MMP. But about daughters of Mary and rest of them. So my both Catholic Society and St. Anthony of Padua. So Maria Nachiko Walagebo. Sorry. Maria Nachiko Walagebo, eh? Na Mboli Nembalo Tunina Lue Banwa Anada Pop Tam Cambronia Ganyan the Mariana Bo Okunkemo. And then when they are queer, because in better make sense, because in can make sense. So and then no queer enough wisdom me make it this year or lose it to the point you lose it. At 20 years, at my 20 years, every dog go never lecture na seminar.
non-charge diocese. Onwe mgbe anyị hapụtara Mother Society mgbe anwa enwee annual monthly retreat anyị na-adị enwebe n'Immaculate Heart Fege Onitsha then under Maria Movement of Priests. Eso m na ndị na-enye lecture na Saturdays na the program na the retreat anyị na-adị emebe retreat so seminar. So ihe ka na-achịkọwa ihe niile abụ na-emie before you know it enyewe m topic before you know it the same thing mbido kwuo na-enwe nkwuwa okwu ịghọtara ya. So I was trained mana m na-ekuzi ihe na mfụzie ndị mmadụ na-afụzi na the unique ways nji pass my information be very unique. Yes, enwere so many spiritual books on Google. Ọ na-abụ mbịa interview even ndị na-eme interview n'onwe ha na-asị the explanation m menye enyekwuo ha nwa more wisdom. Ịghọtara ya? Then ọ bụrụ desịrị m so mgbara na ihe ahụ akara aka m mgbe m bịa na-eme that teaching etu a ka ọ dị even mgbe m ba networking when I was in Abuja mba networking before you know it I became one of the speakers because I'm a team leader. Yes, I'm making money from networking anyway. Now I became a team leader working with my Philippine company and they promoted their product then. So and I found out that teaching na-enye joy. Teaching is like my hobby. Giving lectures is my hobby. You know what? Listening to people's problem and offering a solution gives me joy. So I'm na eduga m na seminar dị iche iche na-eje bụ na-agụ so many books. Ha mụrụ na ha na prepare m for the greater work in Ọdịnala Igbo. Is it when I was in Okobia under Roman Catholic Church, I read so many books. Almost my bookshelf that time you map. Yes. So because all the theological books, I have them. I have books, Lives of Saints, plenty, different lives of saints, individuals, and the ones that see in volumes containing many lives of saints. Is it the councils of the church? Why they convoke each council of the church? And the final decision, that council. Is it Vatican I, canon law, Vatican II, and so I have all those books. About the mention of other spiritual books on Google. Go Buddha, go Mohammed, go have many. I can't start mentioning names now. I go many. I go my heaven open by Roma. I go so many books. I go lots of books, including the one written in the Light of the Truth, written by Ogbuefi. I have read so many books. I can't start mentioning them. There are too many. I have lost count. So, but then I check that I became so much interested in acknowledging, acquiring those knowledge on the mark and my teaching. So, here I check how we will passion. And when there's okumu, more as them be just okudi, no phone namha, or phone nam beating nam tufu. Nambeje wachicha wofo and nambeje ni holom na olu anwa namutaro namolu folo budibia buru ti ozo lo folo na mma echi yatakwa bia je buru nya bo fo anwa chigbo ozo a me ihe ni na anwa jaka nne ogu akara aka m kana mana mgbe m pụtaziri ka m bịawa azọ nkare na iwu na mbeje zamo jazijabu ọ bụrụ na mmasị m because I was doing very well. I have a successful business. I have a successful business then in Abuja. Here you talk about I have a successful business. Even if you go to Abuja today, only no anything concerning computer and laptop business knows Noble Success Computers. I'm the CEO of Noble Success Computers. I import used laptop from US.
I import computer peripherals from China, mouse, charger, Bluetooth, and rest of them. I have where I'm selling them in Abuja. So I was doing very well. To the extent that I was able to build a place in Abuja. I was able to build 2 properties in Abuja then. Now, what I want to say is this. I was doing very well. Can I when my marriage I cherished so much crashed. I did everything humanly possible to save that marriage. But that marriage is the only thing that gives me happiness. And that marriage crashed. I wept. Then after that, can you hear me? Na ike cap gonna where did you say? Odubana agbanya mana asem kele ofo di bennam kele ofo na ekuku. Ebe a ka issue of fast baba. Nwe gwa kweze yes na nna m gwara m maka ofo otufu. Sinje restore that ofo first. Ofo aka restore chalo ofo na ofo family ofo awofo is in restore before ofo chin. Nyaka mesiana. Mo we say na kita restore ya n'udo ga-adị mana gịnị na mme ana n'ụlọ ka gazi okwu na-enwelu ndị m ga-ekwubido okwu at the stage there wasn't choice. It wasn't my intention because my business was booming very well. Then what will I do? The few that all game with that total lockdown akọrọ m dị akụkọ na egwu ntiri. Yes, na egwu ntiri zuru ka eme o wee bụrụ na m anata just before that total lockdown wee sị na m surrender. Anyị ji wee kọba ihe mmadụ idestify ichie ya na destiny ya wee nata wee sịkwa na m ekwe na m eme ihe m na-emezi mgbe ahụ my spiritual exercise na-ebiri n'ime abalị abịa eme 3 AM mbini ya sị ha na m abịagonu ụnụ sị m nata na m anata kedu ihe m ga-eme ka m si na ọgbụgbọ okwu a wee tọọ ọtụtụ ndị mmadụ na-agbụ ka ndị mmadụ nwere onwe ha. That is my yearning. I seriously yearn to be a foundational base of many and to be able to help many. I yearn for it, seriously. Okay, one of the days in the meditation and spiritual exercise on where the same na akpọrọta m ka m bịa bụrụ onye isi nchụaja na onye mgbasa ozi ọdịnala Igbo na ihe a bụ 2 mission enyere m. 1 na m ga-abụ a spiritual head na m ga-abụ onye isi nchụaja na-achụ aja n'isi ndị mmadụ na-atọ ndị mmadụ na-agbụ. Then na nke bụ abụ na m ga-abụ an ordinary evangelist. Ana m achọ nke m were my life story wee gụ ụdọ nkọwa alụghị gị taa na maka ụfọdụ amarọ now nkwetazie si oke na-ekwe m na mmemme wee jụwazi ya kedu afa m na-aza n'ihu ọlụ a maka na ọ na-abụ mgbe ụfọdụ enye mmadụ ọkwa dị elu exalted position enye ya afọ ọ ga-aza wee lụọ ọnya bụ ọlụ. Yes, echefuna na Pope Francis na-afụta na ọ bụrụ afọ ya bụrụ Francis o Argentine onye Argentina ka ọ bụ mana ịbụrụ ha na Pope change afa the papa name ị ga-eji wee ruo under Roman Catholic doctrine. Ọ bụ Roman Catholic doctrine ọ dị n'ebe dị iche iche na okpukpere dị iche iche like na ọzọ title ị ga-echenji ihe nwe afọ ọzọ gị. Yes, maka na ọzọ title bụ the highest position ị ga-enweta as an ordinary custodian. And Ichie is the elevated part of it. When you come also not Igwe in council, they are nominated as one of the Ichie. You know, Karia, man also title will be the highest point he got. So and don't be done by change ya. So but the amazing na jum mo na that midnight shakera hangaza. O SM ihe nrobo chim we SM na chim ga-etube m ugo
n'ihe m na chiamuchi m ga-etube m ugo n'ihe m ga-aza awụ Ugochi tubelu. Wow. That is how the name does. Believe in me. Even to date, the alpha the unique. Man, alphas are good for years. Although some people are trying to experience, but I can tell you for a fact, before Mbidos Alpha, about 3 years plus now, we're Bronya Sariano, so Sariano. Or more one of them, some natural get to Bamboo. The him guys are Ugochi tube. I am back at the Alpha Webido. So, Webidos are Alpha. When I roll them, if you don't buy a mobile and then make yours. See, the man make the more Western no rule, than make yours. Na morning na muna house na ndị ụwa mụchọ na mmemme na mmechi ọzọ na onye ụwa mụchiri ọzọ ọkwa etu a wee je mee nkwagharị ihe gbasara ichi ọzọ mana mgbe anyị na-emecha nkwagharị I don't even have the money but ha sị m don't worry mana one thing mma bụ na once m kwetara na mmemme ihe na mmụọ ga-ebute akụ anyị etibe ị na abịa chi ọzọ anyị na-echi na be anyị ọzọ Eze-Ana bụ the most expensive ọzọ story for another day. But here na chekọwala gị bụ ka nsi wee bido wee na-abụ ndị alụ ya bụ ọlụ mana before then m bidoro ihe a bata na ya bụ ọlụ mana before then echefukwana na mgbe m nọ n'ụka ọbịa even before bido business na Abuja enwere m amebohu driller a contractor enwere m drilling rig registered business m na year 2002 a na-akpọ Paul Anthony Integrated Limited. All my junior brother now was into that business now. The overseer, like I'm where I can win on. Yotalia, chance of business. So, name a business in there, Nina Naga. Currently, can you go to see Malaga brought to overproud myself? No, Mono can come again. Now, equally, in where the innovation and the malo how things work. Ega ama ga natara gị n'elu ihe nji eme ụmụ ụfọdụ ihe bụ ka ndị mmadụ learn from example. Today enwere m chance of business ọ bụrụ dibịa ọ bụrụ n'ọsụ ya ka m na-eme fodu aka no totally adị m enwe chance but that small time ahụ nwere ana m eji na establish other things na-eme kpatara m adịghị enwe chance at all. Any small time m nwere onye amatara m nwa nwere ike ọ na-afịa amụ ije vacation from year to year ọ na-afịa ahụ only one single day na-ewepụta nje ezu ike ọbụkọ na-ezuru ike nọ na that particular day anyị ama achụba aja igbu ihe mme yet people will be coming. It's only on Thursdays mana mbọsị ndị ọzọ niile adị busy. So maka n'ihi na mo establish so many business. It will interest you to know Middle table water belongs to me. I will bottle water and a process now and the other sachet water. It's there. People are employed. Because I go Basalo Nollywood section. I am a Nollywood producer, a big time producer, and a Nollywood art director. I'm registered. I have a production name. Nollywood movie productions. Nollywood movie by Ugochi movie productions. Then I have your other company more middle table water. Natalia. So bottle water now. Then minus that one, more than now look all as a mloba. Then recently we established this Ezioku TV. And the more venture into another thing, I will still do. But I can tell you one thing I don't know. If you do the purpose of any singing gas spiritual, identify with the chigi, na chuaja, na memo, bo kamo well kudoruki. All more bo ki meteni, ki build the about personal relation PR. With ụmụ mmụọ ga-abụ general oversee na-afụ ihe na-eme na ihe ị na-eme na mmụọ na-etekiri the list
n'ihe gbasara gị na mmụọ na-anụrụ gị ọgụ zoro ezo ndị nwere ike izi ya physical eyes wee fụ maka na ha bụ mmụọ na-agbọrọ gị ọgụ na-egbochiri gị ndị ilo na asị maka na ilo na asị ga-adịrịrị. Ọ bụrụ taa akọrọ ya akụkọ ka Ken si gbu nwanne ya ebele ọkwa eziokwu, ọ bụrụ taa ka ilo na asị bidoro ọma akwụsịkwa. Akọrọ akụkọ ka Ken na ndị ebe si gbu nwanne ya, ilo na asị ama akwụsịta ọrụ taa ka o bidoro. Oke, ka m okwu ihe ma wee maa atụ. Akọrọ akụkọ gbasara Jizọs ndị ụka ọbịa dị Rabai. Gịnị mere? Etu nya bụ Rabai si wee mee gịnị? Were azụ na achịcha wee zụọ ndị mmadụ, mana ọgwa ndị se ndị mmadụ anwasị crucify him. Herod wee jụọ ha, onye ka mma hapụrụ? Ọ bụ Jizọs ụnụ onye nkụzi ụnụ ka ya hapụrụ ụnụ ekperima? Den ha sị hapụrụ ha ekperima, onye ogbu mmadụ asị hapụrụ ha onye ekperima, ha gbuo eze ha. Ịghọtara ihe m na-achịkọwara gị? So ọ bụrụ taa ka ilo na-asị dị mma. Everybody must not like you. Some people can even wish you dead. Mana ihe m na-achịkọwara gị bụ na ilo na-asị ga-adịrịrị as long as mankind is involved. Maka na obi ụfọdụ ndị mmadụ jupụtara na ekworo na anya ukwu. Ọ bụrụ taa. So to take care ọnya ka a na-akpọ ndị amoosu. Ọ bụrụ na ibibe ndụ n'ụwa anyị karịrị ndị amoosu, o nwere ebe ibido. Ọnya bata m ji ekwu maka nya bụ arụsị na-achụ ndị amoosu ihe eji na nchegbu nwa na-akụ mba. Ịghọtara ya? So na ị ga-akarịrị ndị amoosu, ị ga-akarịrị ndị ilo gị. Ihe ọnya ka o ji dị mkpa na mmụọ ga-eme gịnị? Na-agbarụ gị ọgụ, na-eburu gị agha ihe niile ndị ahụ dị afụwu na mmụọ nke ihe emewu. Mana nke pụtasịrị ihe bụ nke gị nwa ga-eme. Nke pụtasịrị ihe gị nwa ga-eme bụ gịnị? Ịbịa n'onwe gị, ịgba mbọ gbasie mbọ ike ịfụ na saịdị nke onwe gị na saịdị nke onwe gị n'ihi na-eme ihe ị kwesịrị ime. Ego adị ada n'ala elu, ego a na-esi n'elu daa na mmadụ na ka m gwa gị how things work. Ihe ị ga-eme, ihe ego na ihe mmụọ na-alụ. Onye akpatara na mgbe ndị anyarị bịara be anyị, ha bụkọrọ okwu mmụọ dị iche iche na be anyị wee naba. Egwuona m ụbọchị, o nwere ụbọchị one of my friend ọ dịkọrọ na Italy send m a video na WhatsApp ebe e nwere ogwugwu ụzọ ọma na Italy. Those child mama bụrụ ebe anwa as a museum na wee dekwa ya na this deity ogwugwu ụzọ ọma na-ewetere from Eastern Nigeria. Ịghọtara ya? So ihe na-achịkọwala gị bụ na ndị a na-eburu ya ma ihe a ga-eburu ya. Ihe mmụọ ga-alụrụ gị bụ ma ọ bụrụ na gị na mmụọ dị mma bụ inye gị inspiration, inye gị knowledge. Onye ka akwụkwọ Hosea 4:6 ji wee sị, my people are suffering because of lack of vision and knowledge. I can tell you, your vision must be right vision. Your knowledge gị ga-abụ the right one. On your own, ihe mmụọ na-alụrụ gị nji sị gị na-eme meditation bụ imechaa meditation. Ihe ọbụla m na-eme na temple bụ during the meditation ka mmụọ na-eji agwa m ihe m na-eme. Mgbe ahụ imechara meditation gị na ụmụ mmụọ nọchara, i wee jụọ ha, kedu ihe unu chọrọ ka m mee? In a quiet time, pause a while, agbara silent moment. Mgbe ahụ ka mmụọ nwere ike ịbịakwute gị. Mgbe ahụ ka ị nwere ike ịnụ olu. Mgbe ahụ ka ị nwere ike ịfụ ọfụ. Mgbe ahụ ka ị nwere ike ịba into deep sleep ma ọ dream. Mgbe ahụ ka ị nwere ike ịba into trance. Mmụọ wee gwa gị, maka na etu mmụọ si agwa onye okwu abụrụ ka o si agwa onye okwu. Etu ọ bụ na mmụọ si agwa gị okwu, mmụọ ya agwazi gị mgbe anwa sị gị thank you. Ọ bụrụ na ị chọrọ ime achieve ihe dị etu a, ngwa mee 1 or 2. Ihe dị etu a ga-abịa na mmezu. Ngwa ọ bụrụ example na ị na-achọ ka ị zụọ nwa gị na yunivasiti, mgbe ahụ mmụọ abịakwute gị sị gị na ọ bụrụ ọkada raịdị ị na-agba ka ị ga-eji were zụ nwa gị na skuul. Gị bido mewe effort maka na onye chọgba enyi ya. Mgbe ahụ ị na-agbanyagba ọkada, ọ bụgodo ị na-agbanyagba ọkada, mana na ọkada abụrụ dị end. Ị na-agbagoro ọkada ahụ, ị nwere ike onwe kọstọmas ndị ị na-ebu na meshin gị na-azụ afịa dị mma. Ibido na-agwata ha, biko kọstọma m ịmana m na-ebu na meshin, mana biko achọkwara m biznes m ma na-eme. O nwere ka m mesi, o nwere biznes m nwere ike imewu
within that your sense of business. Mgbe na complain na-agwagasị ndị mmadụ biko nkwa onye fụrụ ihe ọzọ ị nwere ike ide eme na ọ bụrụ ọkada ka ị chọrọ idipendị. Mmụọ ahụ ị na-achụrụ àjà, mmụọ ahụ ị na-emedo ga-abaliri n'ime ofu onye ahụ eme ọmịiko n'ebe ị nọ sị nwoke na-enyere gị aka. Ị nwere ike ime ihe dị etu a, ị nwere ike ime nka, ị nwere ike ime nka. Another opportunity abịa. Ị na ọgwa na ya opportunity, na-achọkwa another opportunity. Maka na asị na ihe ntị na-ata agwụ na ntị adịghị ezu ike. Onye chọba enyi ya jee gụọ Matthew 7:7 ọ sị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. You must make amend, you must make move. Ọ bụrụ just prayer. Ị ga-anọ na ekele mmadụ ndị mmadụ ejupụtara na Kraịst. Ọ bụrụ onye ọ bụ ihe dị mkpa. Ana m achọ ịgwa gị ka dibịa gị na-alụrụ ka ya spiritualist na-alụrụ ọrụ. Don't fold hand. Don't fold, I keep saying it, don't fold hand na ya n'inyego dibịa gị ego ma ọ n'inyego spiritualist gị ego ma ọ bụ n'inyego n'ụlọ ka sow seed. Those things are good because givers never lack. Yes, because by almsgiving we receive blessings. Very important. But that blessings must be seen. That blessings must manifest by action. You got ya? Kamara will fact. Maybe a prophesize gị na ihe ọma dị n'ụzọ gị ma ọ bụ na afụrụ ya n'ọfụ ma egburu ya n'amụma ma ọ bụ na agbara ya n'afa. Whoever that says it, yes, it's real. Mana ana m achọ ịgwa gị na ihe ọma ha si nọ n'ụzọ gị since 5 years, 10 years ọ ka dị. Are you not surprised? Some of the ihe ọma agwara gị, yes, ihe ọma is on your spiritual arena, go over it. But to anchor it down is your responsibility. Are you getting me? To anchor those the benefits and the favor down is your responsibility. Let me give you an example. Ndị ma nkụzi ma na nna like ihe ọmụma ihe nji ama atụ bụ ichefu nkụzi ihe nkwuru site ihe mma ka mma alụga. Ị ma na ebe a ibi now, ị ma na this place ibi now, ị na-anụ them under the influence of my voice. Ị ma na enwere so many radiation pictures that is on the air. Ị ma, yes. Now ị ma na Eziokwu TV, you can actually be seeing Eziokwu TV signal on your television at home. Ị ma na Go TV, ị ma na DSTV, ị ma na whatever other communication pictures that is there on the air. Ị ma na you can anchor them down and they will be displaying on your television at home. You know, television of your life. Ị ma na ihe ọma dị iche iche nọ n'ụzọ gị can be drawn to you and they begin to manifest in your life for people to see. Ị ma mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ị nọ ebe ị nọ na-alọngụ ka ife ọma na-emere gị, na-alọngụ ka ị na-afụ Eziokwu TV, mana ijiri ọsọ were ije jee gota DSTV dish, ijiri ọsọ were ije jee gota SatView decoder anyị nwa, ma ọ bụ anyị na-elekwu SatView decoder kwema. Yes, anyị na-ele 16,000. Ọ bụrụ na ị were ọsọ were ije bịa gota SatView decoder, ma ọ bụ na ị nwere strong, ma ọ bụ na ị nwere order free to air the too numerous to mention, and install ya na your house, then do scan all your decoder to get Eziokwu TV. You will never watch Eziokwu TV in your house. But that you did not be watching Eziokwu TV in your house does not mean Eziokwu TV are not in the air. Are you following? I hope you are understanding me. What I'm telling you that the Eziokwu TV is all over the air. As long as the sun is concerned, as long as facing east is concerned, Eziokwu TV, this radiation is in the east. So once you want to get Eziokwu TV, face the east, face your dish to the east, you will be able to draw the pictures of Eziokwu TV down in your household, and it will be showing. Etu ama ka ọ dị ihe ọma dị n'ụzọ gị. Na onye fụrụ ọfụ fụrụ ihe ọma dị n'ụzọ gị does not mean na ihe ọma a ga-abịa automatically without you doing something. Even if ị chụrụ aja, yes, aja dị mma, ihe eji chụọ aja bụ ka gị na ụmụ mmụọ wee dị mma. Yes, then mana ọ bụ ọlụ gị anchor down. Your land, your inner disposition must be favorable in order to draw that signal.
you must still put your decoder. Yes, you must do the needful by putting decoder in your room, connect it to your television for you to track down the signal to you. Ịghọtara ihe m na-ekwu? Ihe m na-achọ ịkọwala gị bụ na ihe ọma dị n'ụzọ gị can only be tracked down ma ọ bụrụ na ime the needful. Ọ bụrụ na ime the needful, ihe ọma nọ n'ụzọ gị will remain a mirage. Ọ ga-abụrịrị ihe kara agba ndị mmadụ gara dịka akụkọ mba agaba. So na ị ga-emerịrị ihe ị kwesịrị ime. Ọ bụrụ na ị mere ihe ị kwesịrị ime, ọ bụrụ akụkọ mba agaba. Gịnị ka m na-ekwu? Na-ekwu na ihe ọma dị n'ụzọ gị ka m makwalụ ya ndị ma nkụzi mma na nna like ihe ọmụma. Ihe nji amatụ ka ịghọta ihe m na-ekwu. O nwere akụkọ akọlụ ka m nwere akụkọ nna gị ukwu. Yes, Jizọs ndị ụka ọbịa bụ nna gị ukwu. Maka na ama na 80% of my audience agụgo Bible. Now, gị nwere onye na-ege m ntị. E nwere ebe Jizọs ndị ụka ọbịa dị rabbi kwuru. Because I know he's a rabbi. Yes, kwuru maka ọgha mkpụrụ. Ewee ka ọ dị akụkọ wee sị na ihe m na-agwa gị based on allegorical story of the Bible. Yes. Now, don't ask me whether Bible is real or not. I'm not interested. But I'm agwa ka m jide akwụkwọ ahụ story ahụ ịma wee mara gị. Now, wee sị na ọgha mkpụrụ wetara seeds. Wee ghaa ụfọdụ daa n'ezigbo ana. Dama ana ahụ wee jaminate ya mkpụrụ ahụ wee mee nke ọma. O wee sịkwa na dise na ọgha mkpụrụ ahụ werekwara mkpụrụ ụfọdụ ghaa. Ụfọdụ daa na ana ogwu dị. Ha tolitekwara. Mana ha enwere ike ịsọvaịvụ maka na ogwu bịara kpawụsịa ha nwụsịa. O wee sịkwa na dise na ọgha mkpụrụ ahụ were mkpụrụ ahụ wee ghaa. Ndị akpụrụ ọ gara wee daa na ana okwute juru. A na-adịrọ mma. Enwere enough soil. They couldn't germinate at all. Mana ofu ọgha mkpụrụ, ana m achọ ịgwa na ọgha mkpụrụ a gara mkpụrụ ya niile ọfụma mana na ebe ọ dara determine whether ma ọ ga-epu ma ọ ga-epu. I can tell you na some of the work ya spiritually selologo gara aga. Mana the problem bụ gịnwa. Yes, gịnwa. Adị m ekwu na all the spiritualists the perfect, no. Mana ana m achọ ịgwa gị work on your soul, your own end first. Some of the things why the things did not go is you. Yes, because your life is, you are not working hard, you are so lazy. You are so lazy that you are not think use your gift or make better ego. Do you know why we pay landlords? Are we paying landlords that our landlord is too handsome? Are we paying our medical doctors that they are good? Is it why? No. We are paying them because they are solving our problem. They are problem solver. Why is it that the founder of the Blow Up, Uncle Mark, is making money? Because he's a problem solver. He provided a platform where person can meet person, friends can meet friends. Therefore, that's why he's earning. The highly respected Linda Ikeji, I respect her so much. I don't know her in person, but I respect her so much. Is one of the richest single lady I'm respected in Nigeria. She's a blogger on her own. She's putting content and thousands and millions of people visiting her site daily. And advert is coming. She earns. She used her technical know-how to create how to earn money. Why do we pay landlords? We pay our landlords because they are solving our house needs. That's all. Why do we pay our medical doctors, pay medical bills? It's not that the doctor is good, but because the medical doctor is solving your health needs. I don't know. Are you solving people's needs? You're a business merchant. You're a trader. Are you bringing goods people chop? Are we going to goods? In any services they want. You pay attention to their complaints. You pay attention to customer service. Let me give you an example with myself. One particular supermarket in Nigeria. Or my budget supermarket, but now all a big shop. So go see here, and when they had it, thank you very much. Though one boss on discover all food Jenny go see Anna here, but the woman asked him, thank you for patronizing us. Thank you. I'm grateful.
etu ahụ o si ekele m na etu o si welcome m with a smiling face and etu o si abụ ngosi afịa ọ sị m thank you, God bless you. That's why ndị eje na nke yes, mana onye nke ọzọkwa bụkwara afịa mana ọ dị ekele dị afọ ọ kwesịrị ikele m. ịghọtara ya? So ihe na-ajụ onwe the services you are giving to people na-abịa patronize gị matters. Maka o nwere ike inwe ajọ ọnụ ndị mmadụ na-patronize gị, ị na-enye ha bụ ajọ ọnụ, onye agha ma abịazi esi chi nọ ndị amoosu nọ nwanne mpa gị ji na biznes ya dị aga, mana ihe lakịrị customer service, ihe lakịrị customer service, ị nwere ọnụ na-esi ka nsị. ịghọtara ya? Sometimes ọgwụ a na-eme ya, sometimes etu isi etriti ndị mmadụ na-eme na anọ kọmi and ị nwere ike sị na mmadụ gwọrọ ọgwụ, nwere onye gwọrọ ọgwụ ọgwụ nwa ọgwụ ị gwọrọ onwe gị. ịghọtara ya? So what am I saying in essence? Ị ga-amarịrị customer service. Business ọbụla ị na-eme, are you a problem solver? Ị na-eji onyinye amara gị ahụ wee na-asọvụrụ ndị mmadụ problem ha site n'ụzọ dị etu a wee na-enwe mbuli elu. So ihe na-achịkwalụ gị ebe ọbụla ịdị good, bido were onyinye amara gị asọvụwa problem ndị mmadụ. Bido ndị mmadụ ga-ebido nyewe gị ego in exchange. Ka mmakwa ofu a, o nwere ofu barista mma, she's my friend. She's my friend, Barrister Chinenya. She's very intelligent and beautiful young lady. I have not met her. Mano based in Abuja, based on international money anyway. So mana all the smart enough. Obia na Facebook page you can see Maria. Even na Facebook page you on alo. Ihe nyi wa ime nji amara atụ. Ihe nji amara atụ aka nye gị instances. Ka nye gị instances. Etu ị nwere ike isi na-eme eke ego. Etu isi enwe ike na solve people's problem and you get money in return. Their services. Who they say what they go na social media is either you are selling something or you are offering services. There is no any other way unless you are into Yahoo. Yes. Now, ihe onye a na-enweta abụ na ọbịa na social Facebook page ya ọ na-akụzi ndị mmadụ about legal. Ọ na-akọwara gị your right as a tenant. Na-akọwara landlord right ya as landlord. Na-akọwara gị ka ị mara ihe landlord ekwesịrị ime. As na landlord chọrọ inye mmadụ quick notice. O nwere how many more number of days or months o nwere ike inye onye anwa bụ annual tenant. Ọ kọwara gị ya, kọwara ụdị right nwere dịka nwaanyị a na-anụ kọwachala ụmụ ma Land Use Act na-akọwasị many areas of law. Isi na site n'ụzọ dị etu a ọ na-ala ịtụrụ ndị mmadụ ọkwa eziokwu na ọfa services ọkwa eziokwu site na etu o si akọwa datin wee ghọta na ọma ihe ọ na-eme. Ọ bụrụ onye ga-egwu egwu ọnwa na law school dị afọ wee na-ebido nchatizie ya na-ejezie some of my legal documents, some of my business registration, some of my business change of business. Onye nwa na-emere legal documentation na Abuja. O mesia ya o wee below my document. You got that? If they on Abuja, man no spread the tentacle ya to down to here. You got that? Yes, free to accord. You na check one game na. You may be okay, yeah, an architecture. Uboroneki what I go drawing of your architectural work. Let your viewer, some of your friends on Facebook don't even know that you are an architecture. Sure, you know. Yes. So here there, he merely can them mad marry here now. Yes. On a building project in mana none of one of my somebody on my profile. And me go to introduce now and building and building engineer. Well, now I brought some of my relatives in the village. But I don't do any the last project. What any my one of my one year. But overall based on what year. But then I check what that well capable person trust living na social media. Man na for all one hour, na fear na site, not the good at all 1 hour. I will still give him. So then I check that's your social media platform. Can you GM? Maybe na ako two. Na have a phone. Na told you about one on social media. Na ego social media na approve for them madala. For them mad every hand. I'm going to na how content creator. They are not trying you game.
ihe nje akpa ego abụna ka ị chọọ onye ị ga-agba wọk ka ị wee nwee ego soshal midia bịa chọọ ihe ị na-eme. Then ihe na-achịkọwalụ gị bụ na ọ ga-enwerịrị ihe ị na-eme ka ị wee na-ene ego. Yes, ihe mmụọ ga-emere gị uwe ibunye uche ahụ mmụọ bunyere gị all services gawa ka ị ga-etinye value for money. That's your services in there offer. It get value. Yes, that's like doctor, but lawyer. Because of services on the lender. And if you are good at that, people will pay you. So what am I saying? Even your business, na manage, know how to manage very well. Your business, even working in Azwaya, your total capital, I don't know where give it in the bank, mortgage. Your total capital, I don't more than 1 million naira. Money in a golo phone of 150,000 doing one. You money who and I take a mother one more ways than you know why? Obruni Waluche. Before you know go to phone 150,000 at dash one. A bomb also 1 million naira kg as wire. A Magani, but a bawana, the but I only kilo, the yellow 15% of your money. He will to fool. A man no dear guy go then you might given to. You're here check what I know work in a country. We check you 150 watt or 150 million 150,000 account. We might email Nibo, buy it as the one you got. Ibo room 150,000. You got fool. Where's your work? Emptiness. A buy and 150,000 cover or the empty. Before you spend the go, either they spend the rebuilding they spend. Cut your coat, not even at your size again. Cut according to the available material. Before you will go there more for buy it into a mother way. Check here, ego neki water. Because you question lucky more than 40% of or 50% of your income monthly. Because the guys are there for paying your routine debt like house rent, NEPA bills, and the upward increment. So, a man ego on in area. Oh, when ego on an area, or very easy. He can never progress, and then when he can say, no money they make it. Ian Yokuya Makankuzia Tatabo. Your destiny. Knowing your destiny and aligning you with your destiny and your achieve is the key to success. Let me give you an example what happened to a friend of mine when I was in Abuja. When I was in Abuja, I'm living in outskirts of Abuja, Kubwa, Aziz. I'm abroad the high places. Even the rich and mighty in Abuja. Makana Abuja, I am able my tama. I am a name will then some of those areas a flat. A flat where you can have 1.5 million naira per annum. So I don't know who say, before will be now who say 2, before will be able to have 2 million per annum. So when we did this, a friend of mine, money I just got then buy can eternity. So when we see here, Bruna no use service. A well return lawyer na Abuja. O we know what all na company na MTN office them. This is my friend then, and I we are 250,000 naira per month. If you hear this guy, we dey building a warempa ebe ọ na-akwụ 1.2 million naira per annum. Ọnụgo nwaanyị ọfụ nwunye nwe ofu nwa, nwunye nwebere ihe ọ na-alụ as a den. So money wee meet na Wuse. O wee sị m na obi na warempa. Wee sị ya warempa ọ too expensive. O sị m na ebe a na-akwụ ya 250. Mana na ebe ya bi na-akwụ 1.2 per annum. So you mean no na 100,000 every month is gone for rent. The remaining 150,000. That 150,000 goes you when they maintain the money. 150,000 goes you when they maintain a family and family 150,000 goes
akwụ other rent like NEPA bills and the other utility bills and akwụ estate. Now, once you okay, going to afford at the end of the month, or say that sometimes 10,000, sometimes 20,000. And you know, we had about environmental factor. Ebe obi na agbata obi ndị rich. Fọdụ ndị ya na-ebi, ndị na-earn 500, fọdụ na-earn 1 million. Mgbe ụfọdụ nebi akpọ ya akpọ champagne na nke nebi asie rie as a big boy. So sometimes in order ka ihe ghara ịdịkwa na side ya, sometimes ọkpọkwanụ ndị nebi ya nwa erikwa merikwa na-etu aka ekwere. By then, our environmental factor only spend more than ihe o kwesịrị ka o spend ya. Ọ bụrụ ego onye mmadụ kpatara bụ isiokwu na onye ka isi ebutere. Ụfọdụ obere ụfọdụ nwere egwu a na-ada agụrụ ndị Igbo mgbe ndị Igbo ekenekwa m sorry ọ bụrụ insult. Mana ihe na-achịkọwara o nwere ihe a na-akọ mgbe ahụ asị ntụma ṅụọ mmanya ndị ụlọ elu ha urume ịghọtara ya anọzi ya na-ata ndụ na-akwọ mmanụ ndị ụlọ elu ha megide ha wurume ije na ebe a na-agbọ ka ya na-akpọ ya o nwere ebe mmadụ ga one day n'Owerri Ụgba junction ebe a na-eji atụ ụgba ndị egwu anọ na-eti egwu a na-epotori life ịghọtara ya I visited a friend of mine then ma ihe m na-achọ ịgwa ụfọdụ anọ ebe a na-ata ndụ ịghọtara ya so o wee bụrụ na this guy wee nọgodo na MTN wee nọ a whole 10 years mgbe ọ na-ekwu datin gwacha ya si anyway ọ sị m ka side ebe m bi isi ya na m bi na sketch bụ Adede Aziz. I was no, he used to hear that side. He cannot even breathe in that area. One more than Latin. More than Latin, we departed. So I now chatted when I was up. My dear, that side all the Okwa. I bought a land then. I bought a land of about half plot then. Only one half plot of Angora about 500,000 then. Then Messi, I got another one more full plot. About 500,000 then buy a bomb blast and I buy the cheap na asket. So when we go to Diana, Messi allow my own bungalow even build, which I bought standard bungalow, some of my family. Then ever I go to one plot, Messi allow a flat that is for tenants. Hey man, this is my friend. Big door no good na empty and well over 10 years. O Messi abroad na mo ya mo Messi so na ndị achụrụ mgbe eme downsize. I told this guy, hey man, this guy, can't I do business? So one on your way. Always your way. I want them, but I want to live in Guarempa. I want to live in Guarempa. Or make sense. Abro, Ranger, I'm abro, I want to see the Charami, no, I break a better boot here. So, my Obro no good here, Guaria. Oh, the motto. You came here, Obarata, na. They kubu Aziz Ojegoranda Bawan and the cheap. Why you got to have plot to go by bungalow very well. Less than 500 or 500 then. Ogota now one way get every 6 million. Direct level. I want to make it quite direct level. You like I get joy in the mania at direct level, but the bond contract. Ekucha uno are very standard then. Mail 6 million then. Yan Nagwa will get good luck. A piachaya, all not Pacharuna at that time. Obu Goruri, and they go spend the Nuno, when you go no Funo 10 years. That's now 1.2. Yan the go direct rent 1.2. So in that 10 years, he opted to spend the go 12 million naira. That 12 million naira would have gotten him a standard bungalow and even another extra plot. Yes, here we go west the west. Manamu Jinkemu. More than here on that 1.2. Ejem Chorono, even with 2-bedroom flat and buy now 150,000. Then, so and that mark that 150,000. That's why in week well save to take where my savings well. Eh, a borrow Abuja house owner at debt. Now, you're not check all again. My one on where they get on, where they get out by 1 mile. Do the we na do bless every no na no kwezi o opure ego na bata we should know na kisi yes go one nwa boy yes oga go settle gị nye 1 million naira wee duo go na boy nwoke oga onyere 700 na ndị mmadụ tụkọta ego nye ego ruo 1 million naira ibido ahịa mgbede ọbụla nọ na joint o nwere nwoke ọbụla na-eje na bia palo every day na spend less than 1,000 naira daily eziokwu ka asị
yes, ụmụ okorobịa ndị bịa palọ, ndị otu bịa palọ, ndị sen bịa palọ, ekene m unu. O nwere every day ije na bịa palọ na-spend less than 1 million naira, sorry, 1,000 naira. A bottle beer abụgo 500. Onwe person 550, 500, no. Come on, nwere anụ ndụrụ. O nwere every day ije 1,000 apụrụ. I can tell you, go on eji every day, I can tell you, na ọ bụrụ na idebe ego ị na-ese ebu ị na-eje na bịa palọ, na in a year, na a month, you spend 36,000 naira. Achọrọ m ikwuchi ma ego ọkara ma ọ wee iji mgba fuel wee ya na ego iriri eri. I wee tansịa ya in a year. I can tell you need to spend not less than 400,000 naira per annum. Na-eta ndụ na-ekwu mmanya bụ ọkwa nni ọsọkwa na nni maka na iyeri need legitimate. Now, if na mgbe you spend 400,000 naira nwere iji 1 million naira azụ ahịa, nwanna ị na-ehipụta na ị na-waste 40% of your money in by iberiberism. Who is deceiving who? Ị na-eme ihe a every year business ga-ama na-egro maka na business gị ọ bụrụ na ị na-ebuild life anwa, if na by not doing that life, that 400,000 now is saved ego adị 1.4. If na business you ga na-egro, and the more ego gị na-ebu ibu, more interest gị per annum na-ebu. Mana irigodo ịtagodo ọkwọudo mmanya na-ata ndụ a, mgbe ị na-ata na ndụ a nọ, ị na-aje every day ị na-eje ahụ bịa ụmụasa na-abịa anọnyere n'akụkụ na-etu ọgamekasị amekasị, ị na-emekasị n'ime ọ na-eriri gị eri, akpa gị pụọ n'ụzọ ka akpa onye ọzọ maka na ụmụ nwa adị agwụ agwụ, ha na-enyere gị aka na-atabinata ego gị, ego gwụzie isi na ọya ọnkụl na ndị amoosu na onye nwachi by brother ọ gị na-eme onwe gị. Ịghọtara ya? Bifo ịgwa m na ndị amoosu na-eme gị ma ọ na onye na-eto a na-eme gị, buru ụzọ gosi m account book gị, gosi m account book ego na ị na-eme gị, gosi m ya expenditure ka mmadụ dị wasteful, ka mmadụ iwe west. Yes, I need to see it. Ihe mbịa ka nkụzi ụtata ka how to be successful. Yes, you must show me ya, or you don't show me, show yourself. Nwee income book gị ego na ị nwetara. Then maro you need spend more than 60% of your income, because you must spend between 60% down so that 40% grow your growth. You cannot be using small money. You want to live in the high brown area. Even they give you 1 million naira, so I hate to live in a flat. Uche or the ya or very easy. Imoro ni na-eji 1 million naira azụ ahịa na ihe kwesịrị ịda achọ 1 room self-con ma ọ bụ room and parlor mass ka iwe nwee ike wee sị egwuregwu ime ọ na-azụ ego azụ. Etu a nnọkịta mma na highest card na my garage wụ less than 8 million naira. Now you know, na motor 15 million adị agụ, you know, na G-Wagon adị agụ, but I don't need it for now. You know why? What I need is to change some business. And what ihe nji those cars here, because ihe nchọrọ to impact lives, to build future, and to give so many people working in my establishment opportunity. Yes, abroad I even fleet of cars. I have 2 cars. Yes, 2 cars are very solid. At least 1 year ago, that still sound solid. So I'm okay. I'm okay with it. When you hear the fleet of cars, man. And one day I said, "The beginning about cars. You want some pastor? You get about and we garage the fleet of cars. For what news? 2 cars is okay for me, and 2 of them are very sound. So can you now about them? So when I go on a Rosie's life, in the West, they go give it as no matter the name of my brother. Check your income and the expenses. Marono go on the moment. Only go in the chair on where go now property. Some of you in 1 million naira money they throw a party in a hotel. Them on a hard on everybody. Ndi when go at the party. Ndi when go at the property, or check property. If you a party man, no the conference can I say. Eto anọkịta nchọ ndọkịta eje na property na hotel for what? Ebe nwere ndị mmeji ego a wee nyere aka ha sị ekene m thank you kene chukwu.
I don't need it. So what am I saying? Learn how to cut your coat this time. Ask them not for your size, according to your size again, or your test. Cut according to our financial resources. Yes. All hands on equal one. Makana, Olugo Gaga one them by the simple truth. The simple truth is this. You more galoge to take care of your spiritual needs. Then you more galoge by building personal relation with you more, a new vision and knowledge. You get you excel. Mana whether more ga walk your way out to the top or go. You more give you uche. Ebinezie uche. Whether you use uche ebi where baro uru or not, that one is your business. Can you see what? You want to send them message in WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Na ha chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngozi n'isi ndị niile bụ friends of the temple na ndị children of the temple and ndị niile na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba ya na n'isi ndị niile sonyere anyị n'ihe anyị na-eme na-amasị a sị na ọmaka ga-emere ụnụ a sị m ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche ndị niile kwenyere na temple ndị na-anọ ebe niile ha nọ n'oru na n'Igbo na-elota Ugochi tụbọrọ na temple na-ayọ ayọ asị nka mmụọ niile na-eje ozi na tempụl na-agosi ụlọ asị m na onye na-achụ ụlọ ga-ada na onye ụlọ na-achụghazi ga-ada na onye chechara ihe ọjọọ ya eme na ọ ga-eme onwe ya asị m na ụlọ ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ asị m na ụlọ ga-ejere obodo na ụlọ ga-anakwaziri obodo na ihe ọmụrụ na-achọ na mba na ụlọ ga-enweta ya wee wenata n'ụlọ maka na akụrụ ụlọ ekwu onye kpara ya n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazie ka ọ dịkwanụ echi niile n'oge awa nke eziokwu na ndị enyi m na ndị soshal midia ọ bụrụ na iwe ezi enyi m chọọ inweta m direct gbakwala m 0805 78 37672 0805 78 37672 ya gazienụ ka emesịanụ.